Ndewo! Welcome to igboclass.com. In today's video, we will be learning about Igbo words that begins with the letter E. Igbo words that begins with letter E. Before we continue, let me explain that the letter E, it's not pronounced as E in the Igbo setting. It is pronounced as and not E. Ngwa ka anyị bido. Let's begin. The first on our list is Ede. Ede. Cocoyam. Ede. Cocoyam. It is a type of food that is typical and common among the Igbo people. Ede. Cocoyam. It is used in making onugbu soup, that is ofe ede na ofe onugbu. Efere. Efere. Plate. Efere. Plate. Eji efere eri nri. We use plate in eating. Eserese. Eserese. We talk of picture or drawing. Picture or drawing. Eserese. Ekele. Ekele. Greeting. Ekele. Greeting. Ekele ụtụtụ. Morning greeting, such as ụtụtụ ọma, ị bọọla chi, ị teela. Ekele ụtụtụ. Greetings. Ebube. Ebube. Glory. Ebube Chukwu. God's glory. Ebube. When we talk of Ebube, we are talking about glory, the dignity, the awesomeness of something, especially attributed to God. Ebube Chukwu, God's glory. Ezinụlọ. Ezinụlọ. The family. Ezinụlọ. Family. Ekpere. Ekpere. Prayer. Ekpere. Prayer. Ka anyị kpee ekpere. Let us pray. Ekpere dị mkpa. Prayer is important. Eziokwu. Eziokwu. Truth. Eziokwu. Truth. Ọ dị mma ka ụmụaka na-ekwu eziokwu oge ọbụla. It is right that children speak the truth all the time. Ọ dị mma na ị ga na-ekwu eziokwu oge ọbụla. You should always speak the truth all the time. Eziokwu. Truth. Ejima. Ejima. Twin. Ejima. Twin. Ya bụ ụmụaka abụọ amụkọtara ọnụ otu oge nke si n'otu afọ pụta n'otu oge ka a mara dịka ejima. Ejima. Twin. Ego. Ego. Money. Ego. Money. Enwere m ego. I have money. I am wealthy. Enyo. Enyo. Mirror. Enyo. Mirror. Some people do call it ugegbe. Ugegbe. So you can call it ugegbe or enyo. We are referring to mirror, where you see your reflection. Mirror. Enyo. Enyo. Ekwentị. Ekwentị. Your phone. Ekwentị. Phone. Elekere. Elekere. The clock. Elekere. Clock. Eji elekere amata ihe na-akụ. We use the clock to tell the time.
Eji elekere amata ihe na-akụ. We use the clock to tell the time. Elekere, clock. Eku, eku, eku. This is a ladle, especially the wooden ladle that is used in scooping out a portion of food from the pot. Ladle, eku, eku, eku ofe, eku nri. The ladle, that is a very long spoon that is used in dishing out food. A ladle, eku. Ehi, ehi, cow, cow, ehi. You can hear people calling it efi, maọbụ eshu. All these are dialects. Olundi. It is generally known as ehi, cow, ehi. Ezi, ezi, pig, ezi, pig. Ezi na-aga n'iro. Ezi na-adị atịtị. Pigs are dirty. Ezi, pig. Ebu, ebu, ebu. Wasp, ebu, wasp. Ebu na-agba mmadụ. Wasp stings. Enyi, enyi. Elephant, enyi, elephant. This can also be enyi for a friend. Enyi, elephant. Enyi for a friend. Enyi, elephant. Enyi, friend. The difference is the tonation. Ewu, goat. Ewu, goat. Ewu na-ata ahịhịa. Goat feeds on grasses. Ewu na-ata ji. Goat eats yam. Egbe, egbe, kite. Egbe, kite. Egbe na-ebu ọkụkọ. The kite that preys on the chick, that carries the chick. We also have egbe, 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 gun, egbe, gun, egbe, kite. Tonation. To learn more about tonation, just visit our website at www.igboclass.com. Enwe, enwe, enwe. Monkey, enwe, monkey, enwe, monkey. Enwe na-arị elu osisi. Monkeys climb on trees. Enwe na-ata unere. Monkeys eat bananas. Edi, edi, African civet. Edi, African civet. Some people do call it edi abali. Edi abali. This is an animal that is known for sleeping for hours. It can sleep a lot. That is why if someone sleeps a lot, the person is being referred to as edi. Edi. There's an Igbo idiom that says edi soroyono, telling you that the person sleeps a lot. Edi abali or edi, African civet. Ekwe, ekwe, for a slit drum. Ekwe na-akụ, eji osisi akụ ya. Ekwe, it's a kind of musical instrument. Igbo musical instrument. Ekwe, ekwe, slit drum. Egbugbere ọnụ, egbugbere ọnụ. The lips. Egbugbere ọnụ, the lips. Eji egbugbere ọnụ akpọpụta okwu. The lips is used in pronouncing words.
The lips are used in pronouncing words. Egbugbere ọnụ, the lips. Echi, echi, tomorrow. Echi, tomorrow. Aga m abịa echi, I will come tomorrow. Ana m abịa echi, I will be here tomorrow. Echi, echi bụ ụbọchị ụka. Tomorrow is Sunday. Egwu, egwu, for music or dance. Egwu, music or dance. Ngwa gbawa egwu, gbawa egwu, dance. Ọ na-agba egwu, she is dancing. Egwu, dance. Emecha, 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 later. Emecha, later. Emecha, aga m eri nri, I will eat later. Emecha, aga m agụ akwụkwọ, I will read later. Later, emecha. Now, you should also know that emecha is also used for procrastination. Emecha, emecha mere na awọ epughị ọdụ. That is the result of procrastination. Emecha, procrastination, or later. Emecha meya, emecha meya. I will do it later, I will do it later. Stop it. Do it as at when due. Eluigwe, eluigwe, the sky. Eluigwe, the sky. Egbe igwe, egbe igwe, thunder. Egbe igwe, thunder. That is egbe igwe, the gun of the sky. Literally translated as the gun of the sky, making that sound brrr when it's raining. Egbe igwe, thunder. Egbe igwe, thunder. Egwurugwu, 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 rainbow. Egwurugwu, rainbow. Chineke ji egwurugwu wee gbaa ndụ. The Lord used a rainbow as a covenant. Egwurugwu, rainbow. Egwurugwu, rainbow. This brings us to the end of our video today. I hope you learned something. Don't forget to like, share, and subscribe to our channel. Till I come your way again. Bye!